Igbo si na awọ adịghị agbọsị ehihie n'efu wee enweghị ihe nchụgị ya nwe n'onwe ya chụga something. Nke a ka m ji anabata unu n'akụkọ iri gbara elu na isi mbido TV na nke iri. Onye ama ọfụma na ihe gbasara mgbasa ozi na nwanta akụkọ bụ osi Suave ama ọfụma adọọla ndị Naijiria aka na ntị gbasara ndị uwe ojii nke Naijiria wee kwuo ka ha gbaa mbọ ghara inwe ihe ọbụla ga-ejikọ ha na ndị uwe ojii maka na o nwere ike ịghasasị ndụ mmadụ. Na nke itoolu, n'ịgba mbọ ịhụ na ụwa ga-abụ ebe obibi dị mma, Tonto Dike na-agba mbọ ma gwa ndị na-eso ya n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche na ọ na-azụlite nwa ya ezigbote ọzụzụ iji leta nwa ha nwaanyị ma bụrụkwa na nwa ha nwaanyị ga-enwe umeala ebe nwa ya nwoke nọ. Ya bụ onye na-eme ihe ejije bụ onye buru nke a gaa na akara Instagram ya iji kwupụta mbọ ọ na-agba iji hụ na ọ zụlitere nwa ya ezigbote ọzụzụ. Na nke asatọ, omee ihe ejije Junior Pope ama ọfụma na nwunye ya nọ n'ụbọchị Tuesday abalị 27 nke ọnwa Julaị wee cheta agbamakwụkwọ ha nke ha mere afọ 7 gara aga bụ nke a kpọrọ 7th wedding anniversary n'okwu bekee. Na nke a, Junior Pope kelere Chineke maka mbọ niile ọ gbara na ndụ ezinụlọ ya ma jakwa nwunye ya ịbụ ezigbo nwaanyị. Cheta n'afọ 2014 ka ha abụọ gbara akwụkwọ, ha ji ụmụ nwoke 3 ugbu a. Na nke asaa, omee ihe ọchị ama ọfụma bụ Bovi nọ n'ụbọchị Tuesday abalị 27 bịa n'igwe Instagram ya wee soro ṅụrị ọṅụ maka nne ya ochie bụ nke gbara afọ 81. O kwuru na nke a bụ iji kelee Chineke maka idose ya bụ nwaanyị ndụ n'agbanyeghị na ya bụ nwaanyị ayọọla ọnwụ ka ọ bịa mana ọnwụ ekweghị. N'ihi nke a, ọ kọwapụtara na ya bụ nwa nke mbụ nke nwaanyị a aha ya bụ Joanna. Na nke isii, ihe onyonyo na-efegharị ebe otu pastọ na-agwa ndị na-eso ya nakwa ndị na-abịa n'ụlọ ụka ya ka ha nye ndị mmụọ ozi aka azụ iji hụ na ngọzi ha rutere ha ọsịsọ. Ọ gara n'ihu kwuo na ọ bụrụ na ha na-enye ndị mmụọ ozi ya aka azụ na ngọzi ga na-abịara ha ọsịsọ. We need your money to come on my altar so that my altar will touch you. The only way the grace functioning in me will work for you is that you come and bribe my angels, because the more money in my hand, the faster I reach the assignment they gave to me. Na nke ise, Nancy Isime ekelere Chineke ma kwupụta na ya bụ nwaanyị nke mbụ ga-eso ahazi ya bụ Voice Nigeria ama ọfụma. Nancy Isime gara n'ihu gwa ụmụ nwaanyị ibe ya ka ha gbaa mbọ iji hụ na ihe ọbụla bụ nrọ ha na ndụ a na ha mezuru ya. Na nke anọ, otu onye iwe ojii n'ụbọchị Mọnde ka egburu dịka ha na ndị omekome na-enwe nkwakọrịta mgbọ na ọmụma taa nke dị na Oru East Local Government Area n'ụbọchị Mọnde. Onye na-ekwuchitara ndị iwe ojii ọnụ na steeti ahụ bụ CSP Michelle Abatam bụ onye kwupụtara nke a na ya bụ ndị omekome ka a natara ozi na ha nwụchiri dịka ọ kụrụ elekere 4 tupu ha kwakọrịta mgbọ. Na nke atọ, ndị Indigenous People of Biafra ekwuola okwu gbasara ndị DSS na-akpọpụtaghị Nnamdi Kanu na Federal High Court Abuja ụbọchị 26 nke ọnwa Julaị afọ 2021 wee kwupụta na ọ bụrụkwa na ya bụ nwa amadi ka dị ndụ maka ọ ga-abụ nsogbu. Cheta na Justice Binta Nyako bụ onye gbatikwuru ikpe Nnamdi Kanu ruo ụbọchị 22 nke ọnwa Ọktoba maka ndị DSS akpọpụtaghị ya. Ndị Indigenous People of Biafra gara n'ihu si na ọ ga-akakwa mma na ya bụ Nnamdi Kanu ga-adị ndụ. Na nke abụọ, Godwin Onuriza bụ onye otu n'ime ụkọchukwu nke onye nwe ụlọ ụka Winners Chapel chụrụ bụ otu onye nwere ụlọ ụka na South Africa si na ọ ga-akwụ ya 100,000 ọnwa ọbụla ruo afọ 5. Ncheta na ya bụ onye ụkọchukwu so na ndị ụkọchukwu Bishop David Oyedepo chụrụ si na ha anaghị amịta mkpụrụ na ya bụ ụlọ ụka. Na nke mbụ, Benue State Governor Samuel Ortom bụ onye kwupụtara na People's Democratic Party PDP ga-anọ na ọnọdụ ịrụgharị Naijiria ka ọnọdụ ya dị mma na ihe gbasara nchekwa akụ na ụba maka nke APC tisasịrị n'obodo Naijiria. Ebe a ka anyị ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche na Facebook, Instagram nakwa ndị ọzọ. Echefukwala na oji ngaji eri cheta onye ji aka.